ọkwa mmadụ mụrụ gị nwa mụrụ tie mkpu nwa mụrụ baka n'isi ọkwa mmadụ mụrụ ife nwa mụrụ tie uchi mo obi mechikwa nekwe Iburisi nara ahụ ụzọ ịmara na nje siti anyị ma na ije siti ni mana anyị atụwaji anya gị nke nso nso ịbatakaji ọsọ nụ. Kedu ụda uju dị ibe ahụ? Kedu ụda uju dị ibe ahụ? Kedu ibe meeni udo ọdụkwa Bịa nwoke m enwerịrị m taịm ịza ajụjụ niile ikwu ebe ajụ m ịchọ ịma ịbịa ihe awụrụ ma kwọta ebe gwa gị ịchọ ịma ịchọ ka anyị karịa ịbịa n'ụlọ na ibe ma gwa gị ka anyị ruo ụlọ gwa gị ọdụ n'onwe ya dara abaghị nke nekwe mbaga mbaga ọdụ mmụọ na-aga mbaga. Bịa nwoke m kedu ibe isi n'ọnya kpọnata gị? Enyi m nwoke ibe anya m na-aba ọhụrụ ọnụ m ụkọbụ ya chi ya eji chi ya abụ ọya ya egbe nkọcha dị anyị gwara m okwu ibe nwa ọkụkụ ji nke ndụ ogbe ịmakwa na ọga m wụ onye ọgwụ chelukwa o na ọga uwe onye ọgwụ ya ka iji wee bataba gịnị dị njọ na mmadụ iwu onye ọgwụ ọkwa ụdị nke eze mmụọ be anyị ịmakwa na ọga m wụ onye ọgwụ ego Moses dị asọ mba Elijah dị asọ mgbe ị kwuru na ọga uwe onye ọgwụ echekwa m na ụdị nke eze mmụọ be anyị chelukwa ọga uwe onye ọgwụ ego ọga m wụ onye ọgwụ ego ọnwụ na ọrụ na nsiri ike na mmụọ isi m aka abalị ya azị gbakwa mana ka ekwe ka isi chọpụta ọ na-abịakwute m na nlọ ọkwụọ m na nlọ ajụ eju m anya o mekete na nlọ mekete o menwuo na nlọ ọpụta ibe mụ na ya mekete n'ibe n'anya kama isi m ya atọ n'ọkụ ịma na onye nwụ mbe aka na ụna mpanye ibe ha wokwu obere ibe o ihe furu ya akwa ịhụ mvọ ọka ibe nwachide ọka mma ka isi wee bata mana na ndụ ụka ka ga no mkpa ka m bụ aga anaghị akpa mba rapụ akpa ibe dị n'akpa wee gụọ ọga m ego anyị ekene mba ọnwụ na ị chọọ na ị eri ego na ndị mmaghị enye gị ịchọkwuo ka ivulu ego ije gbaa bọyị iluo ivulu nke ọgaghị nata ma ọ nkọwa m emechaa ya afụ ngwa uche gị dịkwa ya ego idowe ọrụ m ego nsogbu adịrọ ahụ ise gị ọrụ n'onwe ya mbaga obele na-aga mbaga ọkwa ndị oyi m mbaga gịnị ka ọ na-akọ dị ọ sịrị gịnị echi si akpọzi nna gị afa papa ala ọ na-apụ gị ọ bụrụ ịmaghị etu ihe esi akpọ na gafe isi wapụ ya na-efe nna anyị papa ọgwa gị na-adọchi ya mazụ ọgwago gị rapụ m ka nje bụọ ike ibe m si eje nje buru ego nata n'obodo bọị na be ma akwa ekwugbu nne ana m ekwuye na mbụ na-ekwuye wee ruo echi onye bụ ma ya agba bọị ihe ọkọ bọị ịma agba bọị jizi taa kwugide ruo ahụ ịtọ na-abịa na ịma agba bọị ekwere m asịrị m mba kpaa ọ bụrụ na be m papa oke Ifeanyị Ekene ma Joshua ọba niile jecha bọị vuru ego nata rapụ ka njebute ike nke m o nwere onye arịghọtara onye amarọ na ụmụaka ịkpọgasịrị afa gbere ego nnafa ka ha bụ n'ori ka ha jere zu ị na-akwado nke gị mana ka m gwakpọghị ofufe nna chigba gị oke soro mgbere maa mmiri
ọkọkwa ngwere ya aka oke nke gị bụ ijere mere ha nwụrụ gị tii n'ụlọ nga papa rapụ ibe ị na-akọ ị hụrụ iwe ọdụ mmụọ anwụ na one ka ọ nọrọ buru ike nata n'obodo na-erisa ego ọkwa ịhụ na nke ọ ya aka oke ọkụ ifuru ori ya ị na-akwara ijere ọ dịghọ na agbụrụ anyị ejiri mmalụ ndị be anyị ọ nwunye eje dị nga ọzọ nwunye eje papa ibe ị na-eme ihe mmeje bọyị ibe mara mmeje bọyị ihe achọta m ọga eji maka m chọta ọga ijewe bọyị agụpụ ngo n'ebe amarụkwa m ebe ụmụaka na-abịa ha jechaa ifugo ọkpa ohi ka nwa na-akwara ijere ka eje buo ego mmadụ ọya eme na be m mmadụ mụrụ ife nwa mụrụ tie uchi mo onye ori karị mma sasị juru ọnwụ ihe niile na-agwa m kịta asị ọ ka alụghị mma na imere ọnụ gwa m nke bụ eziokwu n'ọnọdụ dị kịta ka mmalụ ga iji wenyelụ gị aka alaika m ihe anyị na-ekwu kama akpọ ọga m ka duo m nọ na nke m nọ anọ ibe ebe a na-akọ ogologo akụkọ mma alaika kwa ibe ị na-ekwu alaika kwa m ya ọnwụ gị wee duo onye nwa imeghelicha mebichala ya ihe o duo gị ụlọ kwọlụ gị aka amarọ m nne kata gị anya na-asị kedu ebe ihe a si mee mana nsogbu adịrọ ka nrapụgodo okwu ahụ mana ihe m chọrọ ịgwa gị bụ ụlọ ahụ ịchọ ka eduo gị mmụọ ka ya edu gị jee kwuo nke wee eziokwu amemezigbo nkolobụ ebe ị nọ mana nsogbu adịrọ ama m na ị chọrọ ọganiru m chaa mana nsogbu adịrọ mma aga n'iru mgbe dị nta na ogologo akụkọ ị na-akọ gbakwa anya duo m ụlọ ya dukwe m ụlọ ya agwụ plan gị ya na onwe ebe m na-eje mpe nwe m ebe ya aga n'iru onye ama akụkọ na ọ ya ana n'iyi ihe na-achịkwa ya nwere ihe ọzọ abụrụ na emechaa taa ihe ahụ ezoro ezo ya ihe niile na ya pụta ife mgbe ahụ ihe ejikwa ọkpa abịakwute m bịasị m na ekichi wee zuo ori na ekichi wee kwụsị asị ị bịara ụtụtụ ọma ọ dị mma kedu mgbe i bidoro iwe ebe a onye ka m bidoro kedu ihe a ga-eweta gị na ọ ajụjụ gị amaka mana ọ bụrụ kedu ihe nchọga ka achọrọ m ihe niile ajụjụ a kwesịrị ịbụ kedu ihe unu nwere nkịtị mana ihe aka bụ ụtụtụ nne ya ebeghị ihe dị kịta bụ white rice stew ka dị n'ọkọ fọrọ obere ka o yee ọkwanụ na kpatụ ya niile kedu ka mmadụ ya esiwe kwadosi nnọkọ bịa nye ụlọ ego ma ụzọ mba mara m ụzọ chie fosasị gị n'anya efere chie fosasị mba aka m asị good morning mana ka m nwere ogodo edobe n'akụkụ maka ezigbote iwe na-ewe m biko iwe wena butuo nnukwute iwe na-ewe m kedu ka mmadụ ya esi wee si n'ụlọ bịa kwadosie ka ọ bịa lie nne nyekwa ụlọ ego na asị na nne adịbe nya wo m ọ dị mma ọ dịrọ mma biko nne fọdụ nwa obele stuf nwa obele ka ọ yee nwere ebe ọ dị otu a nyesie m nyawo rice mbute white rice bute so ya biko ma ọsịsọ na agụụ dị m n'ahụ mgbe agụụ na-agụ m gụọ gị ta mba ihe bụ ibu mba ibukwashi ọkụ anakwa ka iri white rice ada aghọta nwa ịmara ya agụụ na-eme mmadụ ịkwa aka ga ekwuri ọnụ ma nsogbu adịrị kaliwe onye agụụ nwere nkwụrụ ọnụ mmiri o mmiri o
Oh, no. Madam Best. Madam Best, oh. Hey, never is what? There you go. Let's try something. Never go ne. 300 also. 300 again. 300 naira. Madam Best. What's a white rice? Kate near the move. I know I drop it. Stew at the crayfish now, so I drop it. I sent 300 naira. Oh, Bioma. Not a man ego, Biko. Yeah, I'm not coming here, Madam Morgan. Call. Kitty Biko, Choromusu. You may go. Come. You into 150. A GM 300 naira. Unenya Quems to Unenya Biko, in Chikwa, Biko. Biko, I talk one Tomusu no to Biko. Biko, you could not rap rice in Afia. Biko, John, you may go come. Unless you talk about Madame Borogin do what you would die. And the guy like you had me go. Bonaha. After one white rice. White rice. A GM soup. A GM. As I draw. Bah! Get on Messin 300. Jel Baha. Okay. Every now mind stew here go and you take you stew. Jokute. Netakapu. Kutem stew. Una my head. Very sugar rice. Unto Ebi Agolim. Tandibu Nagal in the band. Unayadago. Abun your kama me here. Hey! You work and down while you move. I'm not giving to me. I reach out in your mago. The Buna Mango, the moon, the band. I'm a mere. Abunya come a mere. The moon have in the band. The moon have in the band. Oh, yeah, I am not having any go. About Coco. Hey, oh, God, good now, maybe. There goes it. Now, maybe. But I'm best. I'm not going to so. Who there, baby? Go. Kedifong. Mes durugi kedifong. Benye iya mo bogono na o. Iya mo bogono na. O di ton kom kijebel. Ebe kijel. Kembo to na izigo se ke Paul na batakata na ajum mebulu. Ebe kijel. Ebu homoge. Kedifong. Kedu emo apolo obeze si no nyegi. Ginyem. Get up, Law. What's your name for that now? Said just know what happened when you give him. Career. Then, oh, balance. Sino ye nyega apple. Cordon more, sno ye nyega apple. Oh, balance. Also know what happened on your guinea. Career. Oh, Mako, oh, no balance. Potawa. Is what he aman say about where Pota? Potawa, Gahabozo, oh, Macamo Gabea. Nyame nje mata no ngala aplo onye ginyem. Cholo. Ginimel. Ha, ke bani fe game. Won ye nwari esi nwere. O si muri yari enu kam hoto ori oduma.
ichizogona na m bụ ọsa na ihe osisi ọbụla. Chel. Otu anyị si arị enu be anyị ka isi wee rie enu ebe ahụ. Nwere otu ọzọ otu esi arị enu ka m si wee rie enu. Hey! And ị sara ihe na gaa n'ụtụtụ a. Asara m ya asa na wee ba ndị yokwa m wee gafee. Ewe n'iwe. Mgbe anyị rigoro enu ọkwụ n'okpuru gị were ezigbo oroma ị ga-aghọrọ ya ka ọ nọ n'akụkụ were ezigbo oroma ị ga-aghọrọ ya. Ọkwụ n'okpuru wee na-egosi m oroma m ga na-aghọta. Egbuo m nwa. Egbuo m nwa nụ. Nkịtị ọgụnụ ka ọtasịkwa m go. Nkịtị! Hey! Ube m anya fụkwa enwego m nwanne nwoke ọha esi. Nsogbu adịghị. Na-eme m. Oberense. Ka eme iji wesi nwanne nwaanyị lie nuo isi. Onye ka iji jelu wara ka ihe no mmadụ. Bịa ya zama ajụjụ ka mere iji wesi ya rigolo enu oroma. Gee m ntị ka m gbago ahụbe nwanne gị nwaanyị kemgbe ọnwa na-atọ gara aga. Ee, efubeghị kemgbe ọnwa na-atọ gara aga mana efere ya n'ụtụtụ a si ya rigolo enu oroma ghọtara gị oroma ka ọ na ikwenye nkwa na ị ga-enye ya. Gekwe ntị enyemaka ka m gbara ya nyere m omenye n'obu ọcha amanyekwe m ya amanye. Ịmanyeghị ya amanye ya rigolo enu isi mana ị maka nya nwanne nwaanyị si arị enu isi be anyị. Ihe na-ewe m iwe abụrụ na isi ya rigolo enu oroma gọnye gị oroma na ihe na-ewezi m iwe nwere ị gwara ya rigolo enu oroma na-atụrụ aka nke ọ ya aghọtara gị isi nke a wee nọ n'okpuru ya na-atụrụ ya nyawa aka ebe ị mụ na oyiri onwe ịgba ke ka m mechi ma n'oyiri ibe mma na ebe a na-acha ọcha aga-amara m n'oyiri ibe n'anya nkịtị mụ na gị na-abụ wee enyi ka anyị dozie ibe a n'udo na ọṅụ. Udo na ọṅụ gbuo gị ebe ahụ. Udo na ọṅụ gbuo gị ebe Mbachere ka anyị pụrụ akwa. Mbachere ka anyị pụrụ akwa. Ka anyị mejie ngwa na ngwa na. Mba dịrasị ebe ife irisi. Mba buru ụzọ ma m isi ka m malụ isi. onye wo obere nwa onye anụ ebe a wo obere nwa onye adịghị a wo obere nwa eze m agwụgo mara na obere nwa n'iguru size ya na arụ n'ọdụ ihe anụ ebe a si nwanne nwaanyị rigolo enu oroma ka onye oroma ka o wee fụ nna ya. ya ka iji eti daghị mụrụ palebita ekurikọkọpụ ya paragba nwa ekurikọkọpụ ya ọ maka ka iji oyi kpuri akwa ọka mma n'ọgwụ ịmana onye anụ ebe a ọkwa ifuru obere nsọ onye a nwere ajọ ọnụ ọ na-ekwuka ọzọkụta ojesi ndị mmadụ ọ maka na oyi efe ka o ji wee tigbuo m tikasị marụ onye ka m ji wee ọkwa oyipụrụ yipụ so onye ejesi ndị gbọnọ maka na ihe ifuru efe ka m ji wee tigbuo ya. anyị ekpekpara ya gboro n'ọnụ ekpekpara ya gboro n'ọnụ ezi akparachakwa akpịrị eze m agwụgo mana wetuo n'obu wetuo obu enugo ka nduri eje triti ya ịghọtago nduri triti ya nduchi eti ka itikpokwa ibe n'enu nke ka ya eti ọka mmụọ n'ọhụ jegwa anya ka ebu na-eje jọkwa ma mgbe oge n'ọla ha na chere anyị na-abịa n'anya ka m gbago ike arapụ m ka m gbuo onye ntị na be n'ụgwọ m ọbụ maka gwa onye ọsịsọ anọ m ebe echu uru chọnụ ya aghọrị m maka na gịnị mere ka ya ejide nwata gbuo tie ụdị ihe a ọ gịnị mezi ya n'ụgbọ ntịwa nne na-agwa m ife mere ya n'ọrụ nkịtị anụ ọhịa mmadụ nkịtị a unu dobere unu si n'ọnwụ ụnụ
jiri we kugide we poligide we eza dị n'osikwe n'ọnụ eze ngwụrụ Ogini mezili na-egbayi na-agbayi na ọkụsisi ya eze kedu ibe mee o ji kụsisi ya eze ala abụọ nọ kata akụsisi ya eze na nkịtị ifugo ihe ọ na-achọ gịnị ka ebe katara wee bere mma n'aka mmanụ akụkọ ibe na-aka bụrọkwa ihe m bịara ebe a nwoke m ọ gịnịkwa na nwa nwoke na-eyi ahịhịa sị na ifu ụzọ nwa nwoke jidere wee chigide wee kpọrigide wee kụsịsị eze afọ n'osikwe n'ọnụ eze dị ya n'ọnụ gwụrụ agwụ eze m gwụrụ agwụ maka nnọọ na ụmụazị na-abụ meri nzuzu ụmụazị aka iji wee chiri mkpụkpọ wee si be na anwụ awebe ibu ụgbọkwa na okere maka ọbara mgbali elu igbu okenye a na-ama ụzọ duga anyị na-eme nwa gị ya gị rapụ kịta tupu ị na-apụ n'ezi efufa na-abụ ka a na-esusu na-amakọ hapụ ya ọpụpụ anya jiri so ụgwọ ka ị na-akọrọ m ogologo akụkọ a mụ na ya mbụ okenye ọ bụrụ ofu ga anyị bụ ofu gị iji njide ofu ọ gịnị ka anyị emedo ụmụazị ya ebe ka nwa ha nọ ebe ka nkịtị nọ abịa mmanwụ ebe ka ọ nọ ọ pụrụ iri nke eri ụtụtụ mgbachi gbalụfuo ka ọ pụtara ojecha bata si na nna abịakwa ọzọ na mma bịa ka m wetara ya bil na o titere kredit ọ ya akwụ ya akpọ nwa m eje ọtọpedik nna anyị nweke ewukwana iwe ka onye na-eweta bil nkịtị nwa na-eti aka na tipa bụ aja nwee ebe ọ na-alụ bakwa n'ibe n'ibe dị boodu dịkwa n'ibe ogene nwoke m nataba pụtaba saịdị anya maka na isoro ụmụazị a imelụ arụ ọ kwefuru ụmụaka mgbe ụfọdụ ba na-eme anyị bụ ndị okenye anyị na-emegheri ma chekwariyo nkwuo nke dị mkpa napụ akụkọ ụmụazị ife ahụ anyị na-ada emebe draft egotere m ya na mgbede nyaa egotere m ya na mgbede nyaa ọfụma nọ ana m emezi mgbe ana m akọghịrị ya na ya ọ dị n'ime ụlọ ọrụ ụsụ ya ma nke nwoke ọcha nọ ka ime ọzọ na-ekwu anya papa ọyịba ka ị bịara ọkwa nwoke ibe gị tiri gị ife a nwoke m jee na jesu ike dịkwa anya ka m gwa onye ọwụla hụrụ nkịtị ya gwụ ya njide nkịtị akụrịka ọnya ma n'ihi ekenwe ike otu a bịa kpọrọ m pụọ n'anwụ mbịa na-etigbu onwe m ebe a nweta nkịtị gbakwa nkịtị na nweta akụrịka ọnya onye ka ọnwụ kịta akịkwuere a na-eji ihe ọjọọ nweta nkịtị n'anya mma nkịtị ịhụ nkịtị gwu ya na nke ya agwụgo nweta nkịtị ebe ọ na m nwetara ya na-agba egbuo m nkịtị ebe ụlọ ọgwụ m ya na-agba dịka agbachi ya nkịtị ọ na-eko ya papa ije mụ na gị na-abụọ mgbe ị natalụgodo mba mgbe ị natalụgodo ọ bụ isi na-akụpụrụ ya eze wee na-ekwusi okwu eze nwe ọka dị n'ọnụ ebe ka na-eje gịnị ka ọ na-akọ mbaga ọ sịrị gịnị mbaga nkịtị na-aga ọkwa ibubo ọ bụrụ obere ibe a sịrị m ka njido ịmakwa oge ụfọdụ ihe na-eme na be m mekata nwa m nwoke amara na ya na nne efu ihe bụ plan bụ ka m nwụọ osi arama ya n'ụzụzụ nwa a karịara anyị sede dị ka nkọrị gị ịgbakwara enwere m ike iwere ego nye nwa si eji egote nne kwuo na alụgo m ego fụrụ apụọ ọsọ ana m eche ka ọsịzie m gịrị ka a ga-egota ọ tịrị pụọ o jighericha ọ natara pụta na-ene m udumanya o nwere ife anyị abụghị na-afụ esi o nwere ebe anyị esibe gị ihe mmadụ ihe abụrụ mmadụ abịa ịnụ ọka akụkọ nke nwa nwoke nke masịzi ego gịnị anyị ekpofuo na ndị anyị kpolugbo mva debe n'akụkụ ibe ya na nne na-apịtọgharị ajọst mwepụ ya n'ụsọ mmanwụ nenezie ọkwa ofe ibe anya gbazie nkịtị
Nkete. Bịa ba. Mpa. Ịkpọm. Akpọrọ ngo, akpọrọ m enu. Anakwa bịa. Ọ ka o doo gị anya. Baa n'ime. Jee jụọ nne gị ma nna ya. Ị ka akwanụ m ya mgbe m nọ ebe anyị ọnya ka eji kpọgakwanụ m ihe afịara arụ nnọọ. O dogo gị anya. Ebe a ka m mụchalụ nwa. Kwelu na mụrụ nwa. Network ya bịa bago. Network. Amụrụ m nwa. Nwa si n'ọhịa. Ngwa bagharịba. Anọ na m. Amụrụ m nwa. Bagharịbazie. Network. Ya mana ọ dị ka ọ ngọlị ka nwoke achọ ịgọlị. Hey, nwoke ahụ kokongwu gai. Nwanya chekwana m obere ife. Hey. Hey. Papa. Makwana iwe okongwu gai. Ọ bụ na m enwere ọgụgụ isi, na m enwere akọ n'uche, ịnyakwu m. Keke Yesu m je jụọ mama m nọ n'ime ebe ị nọ ebe a. Ihe ha gọlị mama m. Makwana ịgọlị chakwugo m nwa. Ị gaghị ama ma ngaghị m. Ị gaghị ma nka not gaghị ka yo. Mmeche ka ngwa na ị nọ ebe a nọ. Ma alapụta gị. Papa, ma alapụta gị. Ya na-agọlị iwu m. Ọ gịnị ka nna ibe a? Amụbara m nwa. Nwara na amụ. Na akakwa gị mma. Aka gị nọ mma. Mgbe ụfọdụ ana m eche. Mgbe aramahụ. Ọ na-awụ nnọkịta. Ana m ajụ onwe m. Mana ore ekwe m ekwu. Arama maka m. Ịmakwa ihe bụ? Ore edo ma. Kabatagokwa m. Adam. Ọ ga-adịrị gị Papa obele, ndewo. Ezigbo nwa. Baa n'ime. N'elu tebụl m anwa. Ya chetala m kọpụ. Nsogbu adọ. Dasi ike. Ana m abịa. Ị ka nwere mmadụ nọ. So ebe a ka m nwere mmadụ. Ọgwa ma nke ni. Ọ nala m n'iyi. Ara na nya na nne gị. Ọ na-apịtọ ibe ava na-apịtọ. Napụba anya bụ okwu. Ikwu enu. Ọ dịka ọ ya abụ n'ime ikwu. Napụba okwu a na ọrụ okwu a. Ndị dimkpa niile ka ọ ghọta ụmụ ahịa. Abịa mmanwụ ndị dimkpa. Nne m ọ ya adịghị gị mma. Hai. Nwa m, ọ ya adịrị gị mma. Ise. Ị ga-anụta dị gbalụ ndị mkpa. Ise. Sọọsọ ebe a ka m nwere mmadụ. So ebe a. Ọ nakọta m ajụ. Onye maka nwa ma ọ bụghị ọbara m. Ama na-asị ọsọ nwaanyị ma nna nwa na ya. So ebe a ka m nwere mmadụ. Ewepụrụ onye nke a. Ndị ni. Gbaa nkwụ tupu ọ pụọ n'anya. Ibe mma mụ na m egburu nna m. Mba ya egbu m. Oha. Nkwụ nwoke ọcha. Mara obere ibe. Nkwụ ya na-agba ebe. Ana m echekwube.